voice note is exactly what happened in Onitsha, a head bridge Onitsha, about a group of police checkpoints in Onitsha, intimidating people and extorting money from them at Onitsha head bridge. Just because na half roejere gote ewu ni mafia, gote ewu gote oko na ji, haji achụ aja. Police akwụsị ha. The next thing bụ gịnị? Anapụ ha ego. The next thing bụ gịnị? Emebe ha intimidate. And I want to play that voice note. That man is from Anam. And they couldn't don't know ego anaporo that particular person, because I told you I'm not going to waste much time. And as much as we want to cobweb and want to ransack, I want to flush out some bad people using the name of Omenana to commit evil. At the same time, we have to look into it. I already made a mistake. Huh? When get a voice note, then good morning and a happy new month. This message is coming from a man from Anam, and I want you guys to listen to it. I have posted the video on Jpac. A lot of people are saying one thing and one thing, but I really want to contribute on that. If truly is true that police in Onitsha are using because of now Soludo, Governor Soludo, who about H.R. and H.R. Then however when anapo people ego, instead of doing the needful. Listen to this very voice note. Adima, can I go more on the buying? Only when so one can go. Rest can go on Buna. I am as if I buying a judge and I keep Bazum. I am as a buying a judge and I keep Bazum. Every little opportunity who open a kulehu. Nanambra State, the police in Wilia. Wezugo Madori. Okulubu Soludo. Balende Dibia. Nandes and wine. And the Bani Okulu Simado Abamuzine Wuna Jinoko. Na moto. No moto zilewu na oku na ji na moto. Obuno a committee go offense ma akwa osha na akwa red. Obuno adago nnehuti iwu. Ma like kwanu ka Commissioner of Police Anambra State concussion no the police ndị ọrụ ya, because na even volo nyavo continue onye abụ na ọ bụ oziwe nwe gọvanọ Ogulu Keneme nke nwe ga-adịkwa nnukwu egwu bụ na mmadụ anwụ ozi ewu na ọkụ na ji na akwa ọcha na akwa mme wee gafee na Anambra State. Igbo no piwe kozugbo anwụchie gị. Ọ bụ na ịdago nnekwute iwu. Ewu abụghị only na exhibit ndị be anyị na Anambra State ya na ọkụ na ji na akwa ọcha. Esogokulu na exhibit na Anambra State. Okwu nwebukwele ibu. Iwe ndị ekwu na babo ese na babu no. Iwe mvolo nyawo na Anambra State no piweka ndị polisi anano n'okpuru flyover yeba meli mo be na bavo ese nyawo iwe nwanne ku nwana
Yabive bo nya osho kulumaru onyere mo n'ohu nyawo ibe bu yesterday bu Monday ka ibe a na-eme n'ime this January yesterday ka ibe a na-eme pam mụnwa na onwe m bụ onye na-ekwu okwu anụnwa bụ mụ na ụmụ nwanne m so mụ na ụmụ nwanne m anyị dị mmadụ 5 anyị dị mmadụ 5 nwere na-eje alụsị ndị ikwu na anyị ụnyaahụ alụsị ndị ikwu na anyị nwaanyị na-eje anyị mara na ewu na ọkụ na ji na akwa asha na akwa mme anyị tie n'ime akwa red na akwa ọsha anyị mara na ya na ewu na ọkụ ha abụgola ezbit na Anambra steeti ihe ji ababụ esi anụnwa bụ na ọ dịkwa mma nke onye vụrụ okwu onye ka ndị ọzọ nwe nna amụta ya bụ na onye bụziela ewu na ọkụ ọ bụ na ọ n'elu na ọ jee shata plane ọ na-eve n'elu nwee mala ebe plane ya ala ndị a ka ọ na-eke na-agbazina na anị na ewu na ọkụ abụgola ezbit na Anambra steeti ya wọsị na-agba na ara na moto na polisi ewoge na ọkpem ajụọ gị kere dibịa nke ibi na-eje iwe bụ iwe emekpula ịnyaahụ ka na-ekwu ọ dịkwana mma ka Soludo na-ebenyegbu anya mma n'okwu nwa okwuru because na adị m sure na ihe onye mela ịnyaahụ na-eme ya onye opu ọkụ na ndị polisi agbagbuju onye nwe agbagbu ya na ndị polisi anụju ọgwụ ahụ mana anyị ji uche coordinate gbuo onwe anyị mma ụnyaahụ nwa mụ abụghị onye na-ekwu okwu nwe bụ mụ bụ Ogbueji ọvọ Nwashu Ogbueji ọvọ Nwashu ọka nwa agụ ezigbote onye ụmụ eze anam ka mbụ mụ na ụmụnne m so na-eji alụsị ndị ikwu na anyị ụnyaahụ nwa and anyị si Asaba wee gosie ewu na ọkụ na ji ma akwa ọcha ihe nwaanyị bụ n'ime akpa ha ka m na-ekwu nwa ma akwa ọcha akwa red na white cloth na azụ isi ya bụ ibe anyị bukosi n'ime akpa nwa na ọjị na mmanya ọkụ ya ka anyị bụ n'ime akpa nwa nwere na-eji alụsị ndị ikwu na ya anyị si Asaba cross Ọnịsha ruo n'okpuru flyover that down flyover ndị polisi nwe na-anọ n'ebe nwe kwụsị moto anyị immediately vavụrụ data akwa ọcha na ewu na ọkụkụ vanwụlịa gwasị anyị ndeke na which native doctor side una dey go which one side which native doctor una dey go in house so azụtụ anyị na-ekwu ozugbo pịa ba kpọtụgo moto anyị kpọtụ anyị niile naanị anyị dị ụmụnne 5 nne ji mụ na ụmụ nwanne m anyị dị 5 mụnwa bụ Ogbueji ọvọ na-ekwu okwu nwe na Edwin nwanne m na Shiade nwanne m na Anwụlịka wuti nwa Edwin nke m ndị polisi nwee paakị anyị dị na paakị ji nyaahụ debe anyị ọbụna anyị adaga iwu maka na anyị nwe ewu na ọkụ na-eje alụsị ndị ikwu na anyị mbasị oke ngwachiri unu ka mkpọ ndị anyị na-eje n'ibe ka ha mara na ha abago na aja aka ejidekwu oge gị na be ya wụrụ ka ime kọlụ immediately nchọrọ ka mme kọlụ ka mkpọ ndị Ọnịsha anyị na-abịa n'ibebe wa n'aka anyị fon anyị niile ozugbo onwezi means of contact no means of contact again wa n'aka anyị all our phone n'aka anyị all our phone onwe ebe kwere ka anyị mee kọlụ onwe ezi vakwele ka anyị mee
okole ewu anyị ma ọkụkọ anyị ma ji anyị ma ibe niile nwa anyị ji eje na nke alụsị ndị ikwu n'anyị poli ewu ya na moto wee hilọsụwa mama start ya moto na-eme nwee ọ bụrụ na ejidego ndị dara iwu bụ ewu na ọkụ nke nwanne agwụ okwu nwe na o nwere ndị dibịa ọzọ ejide adị mmadụ ịnọ mmadụ na-abụ nwere laịsensị mmadụ na-abụ kabasị na o nwere laịsensị mmadụ abụọ na nwere laịsensị nwa bụ na ba jụrụ ya sebasị na laịsensị ba dị n'ụlọ na ba ejiri ya na ba lofuli elofu n'ụlọ ma mmadụ na-abụọ nke ọzọ nwere nwe gosiri ihe ndị nke nne nwere laịsensị na ba dọọlụ ọdụ n'ala nkịtị na-aja debe na anwụ na mmaba dọsịa ọdụ n'ala nke nwere laịsensị enwe onye nke ọzọ na-aba chaji gị ya 200,000 o meelibe transfa sị ka nya jebe ebe nya na-eje na nya ama mba akọ ndị polisi onye nke ọzọ ba na-akpọkwalụ dị oge anwa na-ekwu na nye nwero nyebe ba melie bụ na ndị polisi mmadụ nọ galị n'akụkụ batasị ya na ị nwere laịsensị anyị si na ibu dibịa ọsị ya ọsịa kere dibịa nke ị na-eme na gọvanọ si ka amalị nke onye na-eme kero nke ị na-eme babute akpịa akpịa dibịa nwa ọ bụrụ na ọ na-enwere nke o ji agba ava basịa good ebe ọ bụ na ikpo na aba abụgo nke ije ma ọ ị na-ajụ ese basịa ngwa ebe ọ bụ na ị na-ajụ ese mmadụ nọ ndị polisi mmadụ nọ wee pụrụ wee gaa n'akụkụ dagasịa n'akụkụ bịa bata ofu onye polisi bụ ejekwuru dibịa nwesịa na ya na-achọ ebi achọ nke bakara abaka ka ego onye bụ ebi enwe n'ime ndị otu enwe nọ n'ebe nke bali ara ka ego onye bụ ebi enwe ya na-achọ achọ dibịa ahụ nwee spak enwee baba mba osi ya don worry no 25 years imprisonment ka ọ na-ahakwa ọjọ ke na-ewu ozugbo na o mee ga-ebi enwe chekara m si na o mee ka nọọsụ gị nya agbagbuo ya na ọba na-agwọ ọlụ ndị kidnapa ọgwụ eji agbagbu babụ ndị polisi so na ozuzuo n'ebe now vagbagbuo ya hie mgbe n'anya ọ bụrụ na okwu nwee aghọbago ihe ọzọ onye polisi anyị abụrụ okwu dibịa na alụsị ndị ikwu na anyị ka anyị na-eje na mma anyị bụ onye Ọnịsha ebe a anyị si Asaba nwee krọstọ Ọnịsha ka anyị ji alụsị ndị ikwu na anyị nọ Ọnịsha kedu ndịzi ofensi anyị nwa kọmiti kwuru na alụsị ndị ikwu na anyị ka anyị na-eje ibe ndị aba voice nwa bụ ka anyị jụkwuo na gọvanọ ka anyị mara ma abandụla alụsị na Anambra steeti ọ bụ na abandụ ga alụsị na Anambra steeti ka anyị mara ụka gọvanọ anyị na-eje ka anyị niile ejebezie ihe ka anyị mara na ụka gọvanọ anyị na-eje ka anyị niile ejebe nye maka nke bụzi pure intimidation ka ọ bụ pure intimidation ọ bụ na onye chive ọchịchị bụrụ gọvanọ the whole steeti ejebe ụka nọ na-eje anyị chọrọ m ka anyị malịnị bikos na ibe njibụrụ ya na-aba voice nwanyahụ bụ na ndị polisi gburu m wayo ma wee nwe ebe a gwuru m ibe nwe wutere m rinne ndị polisi na-ewu okwu enwe bụ ndị na-anọ na opiwe ka down flyover okwu nwe gat here to them ba amago ndị nwa alụrụ ọrụ nwa nyaahụ bụ Monday bụ 27 ka 28 27 nyaahụ bụ Monday ba amago ndị nwa alụrụ ọrụ nwa banwe na ogide maka na anyị nwee ewu na ọkụ na white cloth na red cloth nwee nwa obi nwee na-asụcha ji hụ anyị nwa 200,000 anyị n'anya ọbụna taịmụ ibe anyị chọrọ ime nri na taịmụ na-agazikwa na-aga nwee kpọọ nke nwee bụ ọgara nwa ọgakirive ọ bụ ya bụ na ewu na ọkụ adịka ọ nọ n'iwu na Anambra steeti. Also, do you know the offense you people have committed? This is a matter of 25 years imprisonment. By carrying all these things, don't you know that it's banned in Anambra state? And see a band. They don't ban goat and the fowl and the yam.
in the Anambra State. That means goats, fowl, and the yam, white and the red cloth is in trouble now in the Anambra State. Then, first of all, those red cloths now can go to the company name here. The police and make it even now, no be yesterday, banana 50,000 naira. Oh, I don't know. 50,000 naira. Also, you waste time with them. Just like us, appointment, time. I keep with energy. Within the energy, baby. Energy, baby. Because now the also will time age that time I man even in a jumbo sang when my museum. That is why I do what do go on. And when you get Nakama like it, you follow the matter up. Kamali offense, he won't know. Kaimal offense, he won't know. Nachi. Obuno Muluji Mulo, Mulu at walking. Akama like even Kama. But in this case, there is an important place me said that yesterday. It will take me some other time. Jpac, I don't know yesterday. So now you want to city, but now all them can so what they go. All them case both so what they go in Anambra State, bam. So then my like can be new because no deal with me nyaro pomaro potu maro suno podibia. I don't ya cannot and get it. Then in the Jalos in the Kuneva Copalos Podove, Ejiko even in the Vaja Jalos in the Umokuma, even in the Bodonuso, Snavancha in the bus offense. In the bank, I make winning care or one in an eme because Bugulundi Osha will a tradition na beve. Yes. Okay, I can in there now, condemn even in 9 but traditional can do a shackle. Kaiju no wayo. Olutonya, Kaiju in wayo, Lutuanyane. Even a man, I jog Wanjo. When you believe no eyewitness yesterday. No P-Waker, down flyover, give family yesterday. Ya no muna munnem ejezi me POS wudrego in the police 50,000. Ma ba intimidate yanyi. Enwele keti ego mo obela allegation. Bula in our station. Obuna akposhigo munne ise. Enu me call. Emeruga live ke connect any contact. Na call open in the phone. That is too bad. That is too bad. Now, I want to ask question. Very intelligent question. I am not against the work of the Nigeria police, and I am not against the law made by Soludo. What am I against is e.g. Nyabo law when they make money out. Now, let us analyze this man matter. Let's assume Governor Soludo has given order. Governor Soludo has given order that now actually all the fake DBS and the no more killing of living thing. There is a living animal and ram, na goat, na milling in charge and water or sea or answer. Naturally, you will preserve everything in Anambra State. Now, guys follow this thing intelligently. Let's say that now police are out to work with Mr. Soludo, governor of Anambra State. Now, police is 50,000, not 200,000. What if Obruze and Dakata Bose, Nda and Agoran de kidnap Ogo? So, Obruna police here, Banarazi Hego, Hapuzia, they still go and continue Najana on what they are doing. Remember my video, I am not against what Governor Soludo is saying or the law.
Mana, this particular incident that happened in Onitsha is what I want us to analyze. Let's assume na these people rakata ji ewu na ọkọ na ji na red akwa ọcha eje achụ aja. What if no aja ha na eje achụ ba aja a ga-eji wee mee evil, which means police is not even after what they are going there to do. No, they still go and continue on what they are doing. This is where I am coming from. I don't want to support anybody, any party, or support one another Christian. The Christians should leave and the men should leave. About this very incident, about this money collected by these people, from these people, sorry. Analyze it. Okay, if governor have given order, what prompts police on the charge? If I have to follow these people, that is the work of police. Because governor have given order. If he was to know and to be sure, even that or a group of people are not there and I so that is what I'm saying. So that to understand this my live video. What if open and that for 50,000, the 200,000? What if open a hand job on them? Those materials they go to be here, around them Madokite. Mobi around them Made Ogwebe. Mobi around them Ogwajo, because definitely and I got a mother modern Ogwama blood is needed. And the edge of Badewu and the job Barambi, Mobo Barebini, or Baroko. And they was a real barana dash right. So what if opener in that go on the EU Naji no those materials in that hair guru? Eja what the always that should what if open hand a jack or I got a number of John and a change at shrine? So it took an Nigeria policy is into Napo have 50,000 or 200,000. How why you can continue what in your name? That is what I am saying. Actually, rather still wear diligently, still roar actually it will be very nice that now after police invaded them without minding say, well, let us go to that church shrine. Can I verify here? Man, true na because you never can tell. When the police surrender, they never hand a judge to the Rusi open people no dear church oburunde I have go come no material. So hakoru na kosaru na hako una acho he verify una acho he ma here mabu kanapu hego e marazo na nda na wozigbo ogu na eje acho aja ya hakoru no eziokwu ka ase. And if that continue, that means even if you just walk igoro iji eme ekpere na buru na ihu mmụọ gị eme arrest. That is not what Soludo said. Soludo when boju we kwuo mmade efe na shio na efe. Mana ihe Governor Soludo kwuru bụ ka ike fish out ndị na-agwọrọ ndị ohi na ndị ama ọgwụ egbe na ndị na-agwọ ọgwụ ọjọọ nọ ndị aka a na-achọ. Because to my own understanding, omenala buzo wee debe before ụka wee dị. Omenala buzo wee debe gbogbo before ụka bịa. And when ụka came, omenala accepted ụka. Omenala does not discriminate. Onwere mgbe omenala ji wee chụpụ ụka so ụka ama adị. The message of omenala na Igbo bụ na ọ gwara ha sị na ụka ya adị, omenala ga-adị. Let no one fight each other. Ndị ụka na-aka ụka nka, ndị ụka na-akara onwe ha ụka ka esi aka ụka. Ndị omenala na-emere onwe ha omenala ha ka esi eme omenala ha. Because mgbe gboo a na-ejikwa ọkọ eji achụ aja n'ihu mmụọ. A na-eji ọkọ eji achụ aja n'ihu mmụọ. The same aja a na-achụkwa kịta ndị ụka na-achụkwa ya bụ aja. Aja enwere ka o si wee dịrị ebụọ. Ọ bụ na ijebe ekpere ndị a na-eje eme ekpere Wednesday ụbọchị ya arụwa ọrụ spiritual work. Ọkwa ndị ụka na-edepụtasịrị mmadụ enwecha kandụl. Ndị omenala na-eyuzu kandụl, ndị a na-eyuzu kasị ewepụtasị kandụl ya mụọ kandụl mụsịa ihe n'incense. All those things spiritual item a na-eji arụ ndị mana ọrụ mmụọ ọ bụrụzi ihe ụka. Ebe na country, ebe na America enwere ndị nwere Church of Satan and ha ka na-eme exist. Ịchọ ịba Church of Satan na-eje dị ụka. Onwe ndị nọ n'ogboni ha na-eme exist. Onwe ndị nọ na Amok they are still existing. Onwe ndị nọ na ịka nka ha na-eme exist.
they are still existing. Everybody marankone, everybody nwere ebe chi na-aza ekpere. Onwere onye about this no can you also eka from now till next 10 years. When you ya kata na ya. Obu no je me chụ aja. Somebody like us, every year. Mmadụ ejerere chụ aja onwe, ị ga-ajerere chụ aja onwe nụcha onwe ga anụcha. Kpee ekpere. Most of you people doesn't know that na mmadụ na-ejebe ikwu nne because maybe ụka bazere. Ụka, even onye ụka pastor will not tell you that na ihe eje visit ebe amụrụ ebe mma gị. A na-eme prayer be mma gị. Ka a ghara iji aka emebisie ihe a na-emere onwe anyị gboo. Anyị na-eje ụka mana every year a na-eje rotere na a na-ejebe ikwu nne, anaghị eme mgbajọ, a na-ejebe ikwu nwe ihe a katara ya n'ụka. Mụnwa sokwa eje. Mmadụ na-ejebe ikwu nne, jebe ikwu nne n'ọrịcha mee omenala ka esi eme ebe a chụọ aja batakwa. So onwe na ama eji because na etiri iwu mgbada etichazi iwu a na oru ụbọchị a ga-atụ akwụkwọ ndị ụka atụ dị akwụkwọ na because definitely ndị ụka na-achụkwa aja. Ndị polisi a na-achụgharịkwa ụmụ dibịa kwa na-ejekwa be dibịa kwa akwụkwọ ọgwụ for protection. Bukere mo a policeman na ejebe dibịa. Mr. Webele face Golden Prince, thunder fire your generation. I will not block you. I will put curse on you this 1st of February. Ozu round. And I will believe Igbo nne idiot. You might be able to on some people are. Police na achugari ndị dibia na ejekwa be dibia. But ha na-esi n'azụ. Wakene m onye na-use egbe. Gba m onye na-handle egbe bụ an officer na ha ejebe dibia. Tell me, even monye nke ma ndị bụ ka n'isi na ha chiri Night of St. John, ha chiri Night of St. Mulumba, na ha chiri Night of St. Christopher. Ndị na-achịchara night n'ụlọ ka bụkwa isi ọgwụ, abụ isi ọgwụ. Nwere ndị gwọrọ ọgwụ karịa ndị chiri night. Ibe n'ime ụlọ ụka ndị ọkọt nọ n'ime ụlọ ụka karịrị ndị bere ife Chukwu n'eziokwu na ezi mmụọ. But you know people doesn't like truth. Ndị nọ n'ọkọt ibe n'isi ụka niile ndị na-anata oriri n'isi ụka from A to Z the night niile anọ n'ihu ebe a agbaghị ebe ha belongoro ọkara gị mma na ije pụta publicly na-emere onwe gị dibịa because ebe ha belongoro is more deeper than ihe what you see outside ndị dibịa na-eme. Ihe mere eji dibịa ji wee kast ya bụ na abazi ụmụazị bịa baa Facebook na-agbabi dibịa n'ihu akwụkwọ mebisie ọrụ omenala mebisie ọrụ dibịa mebisie ya bụ ọrụ omenala a na-eme mgbe gboo. Onye wezuga na Facebook pụtara na ada agba kwụsị ịgba dibịa n'ihu akwụkwọ. Ọrụ ndị ọkọọtụ nọ n'ime ụlọ ụka na-eru karịrị ọrụ dibịa na-arụ. Agwara m na problem a na-enwe n'obodo ya bụ Nigeria eke the problem 100%. Ụka contribute to 70%. And I will tell you my reasons. I will tell you my reasons. Ụka ji wee contribute to 70% of problem. Anaghị aga n'ihu na Nigeria is part of ụka so contribute to it. Now let me tell you. Onye chi ịzọ ọchịchị, chi ịzọ president, chi ịzọ governor, chi ịzọ House of Assembly na House of Rep. They must go through church. A brainwash ya members of the church. A brainwash ya ha achọghị ịma. Reverend Father don't want to know. Pastor achọrọ ịma. Prophet achọrọ ịma. Achọrọ ịma na onye a ọ dị qualify ịbụ president of the country. Achọrọ ịma na onye ọ dị qualify ịbụ governor of a country. Achọrọ ịma na onye ọ dị qualify ịbụ senator. Ihe ama bụ eweta ha na-ego nye pastor ma Reverend Father ma ọ bụ nye deacon ma ọ nye prophet. That's all. I support ha na ọrụ a na-arụ na church. It may be church building or church support fund. Ịgabago bụ na ịgabago. Gwakene m onye na-azọ ọchịchị today na ha esitụrụ church. Gwa m onye na-azọ president na ha esitụrụ church. Azọ ba na ọchị mgbe aka ha erote church. All the building niile, abandoned project niile dị n'ụlọ ụka. Anyecha ha support. Fada but ọkwụrụ n'ihu ọta
meponu Chineke nyere enye members of the church na-ekwuru gịnị na were stylishly para members of the church kpaba ha si aja tori onye a oru echi onye a wee nuo na-enweghị ihe ọ rụrụ unu. You don't have any mouth to tell him anything because all support go unu in church way, all support go unu n'ụka. That's why I do deceive Peter Obi. Peter Obi ngwa niile bu ama niile buru era Peter Obi mechara ya bụ ife we anya we mepee we full reality of life. Oji we make a settlement na ekwesịrị most of the churches kwesịrị ka close we were a factory. And I don't blame the Indian, I don't blame pastors and reverends, I don't blame the prophets. Then they blame the church, the church goers, because now church goers on a church now they have already caged their brain to support Onyisoka, whether he's doing right or he's doing wrong. A caged brain of members of the church to defend their GO. Kitando kanakaka, yes, maybe deal with them. Ekochaka deal with them. Uruna abari sinazo, jekuruka those native doctors. Who is fooling who? Ebata online, TMB. Close down native doctors. Deal with them. Is Urusena abari, isinazo, miramere. Je wogo, je bafa na mmiri, je chụ aja. Oru nehi buru Bible, oru abali si na azụ mere. Police na jebe dibia ruo echi, a na-agwọrọ ha ọgwụ protection ruo echi. Pastor na jebe dibia ruo echi, a na-agwọrọ ha ọgwụ protection ruo echi. But they will not come up, they won't come out openly. Ha ga-esi na azụ mere. I know two Reverend Father, one na South Africa, one na America. Naja agwọ nke dibia every month na achụ aja. I'm not going to have social media, you won't call them so that they won't call you to come and explain. But they know themselves. One is in South Africa. They in the name of Jesus, amen. If a church, if members of the church, very big church in South Africa. Only Bobai. I know him. The other Reverend Father na California. You na chuna aja ko retain position and no chaka na parish here ebe to are heke. Mano but go business sacrament no bunie na fa na nwa na mo so be meso to church no onya na ha na mad na eme. Man ihe na agworo ha good, you na chuna aja. O na esi America na send the ego na achuro aja. Just go with 10 no position ebe on na America na California na parish ebe on. I ga eme kwa ya bi ife mana I ga eme na odide mma. Mwa self Yesu ku we chu ndi dibia na emebiri ayo na ala Igbo. Onye wetere like Adam is fully in support of ikpuru ebiri jara mmiri na egbu. All the very wrong. All the very wrong. In Western world, you don't kill an innocent animal. If you're not eating that animal, you have no right to eat. All the very wrong. It's called water pollution. We face the facts and say the truth at all time. It is called water pollution. But onye ọbụla nwere ebini to na mmiri na-ene ebini aha anya ebini aha nwụọ n'ihu can kill somebody o egbu mmadụ. The other time akwụna rotu ugo jeje kpọrọ ebini sorry buru ehi a living cow je na mmiri oras kwara ya aka kwaba na mmiri ọ na-ene ebini ọ na-ene ehi anya ehi mmiri na-agbagbu ehi
All those things they're supposed to support to say flush her out. But then I flush it out. Marana, no, Maran came in case where Kiari, maybe a flush and dodger out. Fight about zero banana because women and Igbo got the room where JJ won't any power by any man that can stop women and Igbo. What any power Yakus women and Igbo. People's way of worship. But I support Roman Cable Ebony, Jimmy and Miri Babu Ebony just because they told the every day I will flush you, I will join hand and fish you out. I'm not going to go yes, Jesus' name, and Miri. Came with the way again, or try again. If a line way be the Mechaziano man or Calachano, was a good Zano name or Nimahia, Cherry in the 20 line or Chocoromas and Mahogoda. Now, money. Naira abuse everywhere. With Naira, when I'm Miri. Or your car, be would they give Moma Jackham fish you out. I will fish you out and hand you over to the authority. But why do you so? Kari Jebe na attack. Only about direct attack or Menana. Because Igbo be the Abro Menana Igbo. Igbo be the Minabo be the Abro Menana Igbo. Omenala Igbo bụ epụta ụtụtụ ewe ọjị kpọkuo chi gị kpọkuo nna nna ha kpee ekpere ka esi ekpe ekpere ọ bụrụ nke ije na-agwa aja ọgwụ ọ were na-enye mmadụ nsi na aja enwudeghị ị ga-arahụ n'ime nga epụta nwere ebili je na mmiri je gbagbuo ebili ka akọrọ gị aka ma ọ bụ ije na-arụ ihu shrine bụrụ ozu mmadụ je na this particular one ka m ga-eji ashine na iburu n'ozu mmadụ nnọọ jewe n'ihu mmụọ si na arụsị igburu you will tell us ebe arụsị na wee gbuo ya ị ga-agwa anyị what right do you have to take somebody's corpse to your house all in the name of na ị chọrọ iburu ozu which means na ọgụ ọgburu onye ahụ enweteghị na arụsị ọkịja you are gone. Nke a akwụnara otu oge na-ezuzugharị ọ try here again. I won't even wait for governor to notice him. Mmachi squad jeba nwụrụ akwụnara otu oge nwụrụ ya goes on 13 with video evidence. These are the things we want to checkmate, not to fight direct fights to Omenana. Even people practicing the true religion of Omenana are against Ibro Zumarijana na shrine Sanarusi Ibure. Emudakunara Tuke again. If I ever see brand new video of Akunara Tugo personally, I will use him as an example. I don't need any petition. That is where governor will know that people are working. We will help and fight in the job, but we will not have a direct attack to Omenala Igbo. Because Omenala still remain first Okubere Ndi Igbo before Christianity. And the Christian game won't allow. They should work with people in the Omenala. I'm a chupu Ndomena na chupu. And I'm actually Ndoka. How about take a heat? I never see a heat go on a baby new. I've been make a heat go on a baby more bonnet and midi na a guanamano. I don't think an Africa make a heat now one of his video. Let's what they measure secretly. Let's what they made secretly. A heat is more better than Akuna Tugo. Because a heat can with a fear, okay, with a fear of God. Oka want to fear. Emma J.K. Oka want to fear. He can easily apologize. More may wrong. Oka want to fear of God. Oka want to more than Aquadara to go body. Number one example is waiting that law. And would the Aquadara to go again? Corner a blue Ozum Muddy. So no, I better Arusa Kaja. No, Arusi Bude. I am assuring him, caterpillar.
bịa flush ya chere no ya ma na ọ bụrụ ma ọ bụ Jpac na-agwa oche try the law nya butegonye ozu mmadụ again fresh one bịa gbaa ya video na arụsị ọkịta nọ arụsị gburu and afọ na ya ebute ozu ahụ ọzọ onye a na arụsị akwụ nara tu dị ịtara edide ịtara ahịrị ya ọsọ ya bụ na ị mere 1 week ago ịtara ahịrị just go and sign that na caterpillar ga flush be gị a ga flush be gị kpamkpam a ga-eji caterpillar wee flush ye ma JCN onye ọbụla nwara anwa try ye again wee nwụrụ ebini anyị kwesịrị iji ekwesịrị inwe famine ekwesịrị famine ebe a na-azụ ebini ekwesịrị inwe famine ebe a na-azụ enwudeghị I got flush it out. So based on the voice, this man very far on it. Only two things can really Number one, I am not in support of the way police collected 50,000 from them, and also collect 200,000 from other group. One, I'm not in support of that. Number one. Two, I'm not also in support of how police did not investigate well. So that you guys will see where I'm coming from. The thing, the matter, the two, police did not investigate well to know whether na ewu na oko a na jia nda jeje echu aja na ha ji aworo ndị ọrụ ọjọọ ọgwụ. You're supposed to go to their shrine and investigate. What if officer and police guys na shrine onye na agba voice note akata what isi mmadụ dị ya mgbe ahụ ọ bụrụ that na iji because of ị chọrọ ka verify ya their movement ya nara ha 50,000, which means tomorrow someone nwere ike buru isi mmadụ na boot and nye police 200,000 ọ gafere. That is what it means. Si arụs na ọrụ awuti ọrụ ọjọbọ a na-arụ ọrụ ọjọbọ emana ọsọkwa ya gọvanọ tie iwu from now till tomorrow iwu a ma arụ ọrụ because police will like to spoil it. Some bad egg na police will like to spoil it. Bad egg among them will like to spoil it. Gọvanọ tiri iwu na achọghị ịfụ ihe ọjọọ n'ala Anambra State. Fine and good. Then take away bribe. Wepụ bribe na akụ. Wepụ aka azụ na akụ. Do the work of governor that send you. Because na ọ bụ na ịgwa ha ndị okwu ego means if you insist that na ndị anaghị ọkọ na ji na ihe na-eje shrine na ị chọrọ ịfụ the shrine. Another thing my occur. Did you search their boots? Answer is no. Did you search them? Not just say no ọkọ. What if ọ bụ na na-eji arụ ọrụ ọjọọ? How will you know? Ihe dị after be nara go the ego to 200,000. Nara 50,000. Ị chọghị ịma. Tomorrow someone will ike buru isi mmadụ ma ọ bụ ekene apụ mmadụ kechi akwa n'ọnụ tii na boot. Apụta na ozugbo onye ga-ego nara. Ị chọghị ịma na onye nwere onye na-anwụ anwụ na boot. Ị chọghị ịma. Commissioner of Police Anambra State, please, I want you to educate your men. Money is not everything. Whenever hand on duty, say search your motor ofuma. Onye nwudere ji akwa ọcha na akwa edo na ji na ọkọ. Si no de jedi ihu arụsị. Soro onye ahụ gara the shrine. Search the shrine. That is how they do work. Follow that person to the shrine. Search the shrine. As search shrine onye ahụ. You might see something eji wee hold onye ahụ forever and ever. Ị search the shrine. Ọ bụ na onye a turu na ọ na-arụrụ onwe ya ọrụ omenala na-agbara onwe ya afa, then you let him go. By the time ị mere mmadụ na-abụ na ịtọ na ịnọ ị ga-enwuderịrị ofu onye na-arụ ọrụ ọjọọ. If I have a clear opportunity for you to visit the person's shrine, complete opportunity if I'm a police officer or I'm the one that leading the squad, in here about the pure opportunity because after go you know you go to Hyundai fine and good. Then let us go to your shrine. All these people with fake accounts.
A comment to that thing, use your face, your direct face and comment that thing. Can we go see example? EJ with your face, your original face. 7 days I will fish you out immediately. Or will they be commenting with a fake account? That means you are a coward now. You are a very big time coward. Anybody using fake account to comment, you are hiding on that fake account. You lock your account so that people will not know you. You are a very big coward. You're not even proud of yourself. Because if you're proud of yourself, you will the original account to comment so that I have forget. I don't bother about your number. I don't bother how the way I will get your number is not what you don't know. Or you mutirugi a search and get a search and what your number. You'll be the one to cry. Or maybe he hide there on the comment section. Nah, bagare. Balionya. With fake account. That means Nena told you now, Ebu work. All right. Una going to go to Wega. So, this morning, happy new month to everyone. Happy new month to everyone. Nah, January and card to all the long. Kai. January and K to Kazi. Nah, just say January one and I go to Wagu. Very, very long. But finally, I guess you're going to January where put a month of Guinea, month of February. Chai, Jerry vibe. February, very soon, Nagata, on April. Lovers Day. Lovers Day. Hey, les brados se prennent la bande d'habits de Cheka. How did you conclude the Ethiopia issue? Kagata, the matter I wanna pay. How get we meet in town Saturday? In the Ethiopia, they will meet in town Saturday. I won't say meet in town Saturday. If I'm attending a meeting, we will air it on Sunday. If I'm attending a meeting, I air on Sunday. One day, man, they will bring it out. So after the meeting today, by Igbo Union, then tomorrow Sunday will come up and air it. But for now, happy new month. Bora mi ikendenso 2025 Ike Jerusalem 2025 ikendenso. There is nothing like freedom of worship in Igbo land. How do you have freedom of worship? Waja, why not come up now? I love this. Waja, but I live video. Okay, Pia Monday Hammer, I like Monday Hammer. Your Monday Hammer, I did two behuge. Waja, please come on this live video, even if it's 10 minutes. I want to enjoy your first, your first Monday Hammer. Cause Saturday, waja, for your girl, the cha, no mudioka. What of Akopo? Akopo is okay. Chide kele krikwa debo. Waja, where are you? Come. People now complain about the MS giveaway. Nah, I don't want to build my followers. My page would give away. If build the fan would give away the very, very bad.
I'm trying to bring you now, Nature 101, but you're not replying. I'm a woman, but you're not. I'm sending you requests for you to accept. In my 101, I'm trying to bring you accept. Now I'm adding you up. I don't you know how to add up? Because also I'm gonna be when I lose weight, even natural weight. Also I'm gonna be Jpac lose weight. Neighbors on from since morning to night. Jpac, since you married, you're looking more handsome. That is a handwork of a good woman. A handwork of a good woman. My baby is taking care of me. Taking good care of me. Napa, my wife, my cousin, babe, come, let me pray for you. No, my wife is a prayer warrior. You tell my wife, in a jetoka. Master jetoka now. We can put my wife in the doom. You are jetoka. Again, they Sunday medicine. Sunday medicine. So, beje, we have when is there. The beje, the matra, yeah, try. So, Sunday medicine, kind of. I joke on Sunday, like an age. Oh, my wife book and easy. Add you now. Send the request. I add you to the progress. I add you, Mapa. You are not accepting the request. Please, maybe go offline and come back again. Hey. Omo. Ekwuru nso ọsọ emekwana m ebe nna achọ ka m dị ka Jpac. Ịmakwa. Yes, did she have a sister? Ị ga-ekulu dan nwanne nwaanyị ga na ọ kapere mpe. Ọ ga nọ SS3 ka ọ nọ SS3 ada SS3 ka SS2. So ị ga-ekulu dan ka ọ gụchaa akwụkwọ. Ha ka nwere ofu nwa nwanne nwaanyị, very beautiful girl. So ị ga-ekulu dan chukwu ego like 3 years. Ka ọ bagoro university. Akukpo, I see you. I send you request. Now they accept that maybe your network. Go offline. Just pour out of my page and come back. Then request again. It's my com. Hey. Pardon me, Kendin song. They just declined the live video invitation. So it's from you. I want to go offline now. I want to go out of this page, okay? Thank you for being with me. We must continue. But I can't I can support Soludo for second term. Yes. I can support Soludo for second term. If not for anything, for the platform of Apuga, the platform of Odumegu, that is the only surviving party in Nigeria, and the party formed by Igbo, Odumegu Ojukwu. So if not for anything, we will not forward our hands. Apuga won na Anambra State. Apuga ma at least for governor. Onwe ihe governor anyị mere na-adịghị mma ya confront where ya si asa ihe kwuru nke a ya like ya kwugharịa nke a megharịa this thing. Nke bụ eziokwu na anyị kwesịrị support governor for second term. Onye jere 1 ya agụ 2. Onye gụrụ 1 ya agụ 2. If not for anything, we got some project which we got complete here. We some hero one but we are not double lane. Many projects which Anambra South must be good. We got many projects which only complete here. So all these projects will not be abandoned.
I can happen to Soludo ka ochia second tenor. You got that. Ka ochia second tenor, you got that. If not for anything, a club on arrow, you know. Those flush, yeah, she ran. That one can I thought those flush, yeah. Flush, yeah, you have. And then they club, yeah. I'm not hearing you. Good morning. What up? What up? Hello? Yeah, I don't see anymore here. I don't want our sites. Why, sir? What on? Give me anymore this early morning. Give me anymore here. I don't want our sites. It is short. Thought what camera come on a buru in under pressure. Mbadi, Adea, Our budget, Badea. Okay, I survive. Okay, you know, with the kid. Why, sir? I like the Modi in America. If you can see, cool or down. There is dignity in labor. Give the cool or down. Now what is with the concrete? I would have those days. With I that don't minded, have concrete. All get out one, our budget. More to contact an budget. by tipper. Yes, I goes now. Daddy, I'm a mirror. A got real. Do you can check? I'm Asị m ka m kene na amara m ka m mesi wee ama m ka m mesi wee jam wee and mọsọ ọbụla m na-aja amụ gị m ga-agwa gị na esi m gbara wee bịa ihe i mere m mgbasị m miti gị na nke mama Zenko n'ụkpọ ọmụ a bụ onye ọhụụ gị na nke Zenko na inside the tent mụ na-eme vidio so ama m mmeri bekere gị but mgbasị ọbụla ị bata biko ama m imeji ọnụnụ nọmba gị ịgbala what you made it? ihe mere elika because emere nga approach ka isi megodi m welcome godi mụ na ga-ese picha atịrị na matagodi m ọ dịrị izi onwe bụ ọ na-emu ụkwụ na bụ esi m ike naanị n'ime ebe a ka m na-agwa gị ọ bụla ibe and ka m pụtara kwasị na arrest since September ịghọtago ana m azọ kanselọ so ndị mụ na ha na-azọ asịnansị na non gọọmenti ịghọtago so mee m arrest apụtara na Zemba mgbe m fụ your post isi onye ọbụla bịabịabụ ụkpọ come and pick your house rent na ụgwọ akwụkwọ nke so ngoma wife si ya na achọrọ m ịfụ ọga m bụ Jpac achọrọ m ịfụ ya ọ na-agụ ndị mmadụ n'ọgụ aja m ka ọ kwụrụ m n'ọgụ na ọ dịrị izi ọsị m edisọ ọsị m na ọgago m ka m fụ ya nsị ọrụ mbụdara dị ya gwa na m na-achọ Jpac na a ga-empere m ụzọ nsị enwere ka ntọọlọ ịghọtago so mụ were ozi ozugbo si ya na m na-achọ Jpac basa asị na mba dị ime n'ọsọ ọnwụ na enwefe na-eme m ịghọtago so mbazi ozugbo mgbe bụ lucky to me mfụkwa gị ịma na anyị nwa ya bụrụ obe ịghọtago anyị wee bụrụ obe so ilu m ịma nwechụ ilu m si ahụ so mfụkwa gị I was so happy mgbe m fụkwa gị gịwa ga-ama ha gịwa ha gwụkwa m so o ju m afọ na mgbe m bata na so mgbe m si ha amụọ m emeji na ịnụ fa ịnụrụ Iboza Anambra steeti ama emeji gị na achọrọ m mbọsị mma abịa bụ ime a na bigi so gbara wee bịa at least ịtakwa asụ ndụ ndị ụgbọrọ ọ bụrụ ọpụpọ ndụ ịmana nwere ndị mmadụ na-aghọtara about the social media people na-eche na life onye ya eche isi fọma na social media na-etu ya ka ọ dị anyị nwere our personal and private life now nwere ya na-emere bigi nwere ya na-emere eko
in this life, you don't need to need the back like this. We are all one before God. You understand? And if you are, you know, maybe how do I put it? Maybe the amateur small. But the back like this. We don't put our hand like that. We don't need to put that because we only have only one life to live. Mother, so under that man will get say, yeah, that this Jpac, I hate this guy. Oh, one year what I'm who has him Jpac. Nice to none of I hate you, but I'm passing from face to face. Now just now that this Jpac cannot be so calm because I'm very accessible to people. I love communicating with people because you don't know where your helper will come. And at the same time, I don't like discrimination, you know. I don't like open a natural he peak because I want to go and a natural he peak. No matter how folk knows so we communicate and you know what you hear there, nothing spoil. Okay. That is our testimony now. Can you as a testimony? Because so if we didn't get that then because after to ego even my junior brother but I myself the table 60,000 where Ima kambara so because now I'm not gonna say is a boy oye bogi tego ndam na Adam 29 years now since nji meje momo we tola ntu a ebe am ji influence of you we bia but my first time mmadụ inye m dollar cash dollar miracle with instant solution miracle with instant solution ịgba dollar eribe m ya dollar ka anụ asị m ebe m dịbụ dollar mgbe ị ga-edobe the dollar ntị dollar ruo 2,000 iweche jie asị m ebe bụ si a dollar ifu dollar azụ si a dollar aka akpọkọna ya mmeji dollar na-echeta mbọsị ndị maka Jpac wee jee ọkpọ eziokwu ọzọ ị ga-anọzi ebe ị na-ese the dollar oke abata bie the dollar ọnụ everybody like this ndị nene maka anyị meche nche anyị meche the dollar nche ka anyị na-agwa gị asụ ihe ị ga-eme na kịta jee were kịta bụ new month ihe a bụ ọnwa ọfụ ka abara Febụwarị ịmara ihe ahụ ịchọka Chukwu mere gị were dọla aha dobe n'ihu ọta gị nwa ma m na nwere ọta everybody kwesịrị ide enwe ọta iwere dọla ahụ edobe kpekwasị ekpere na ya na ihe a bụ ihe ọma ịfụrụ Jenụwarị a etu esi weta ihe ọma na Jenụwarị a iweta shuga wee tii na mmiri ihe eji wee sapụ ahụ wee kpee ekpere si dọla iwetara from 1st of Jenụwarị n'afọ ọfụ ka o butere gị ihe akwapụ ihe enwe ka ụzọ zụchaa were ose ọjị kpee ekpere kwubi okwu waa ọjị wasị ọjị try to also remember your maternal home. It's very, very important. No matter what you are doing, remember your maternal home. Okay, sir. Always go there. Yes, do little you can, now for your mother. Okay. With that money. Immediately with that money, and when you're in there, man, you can still change it now, Who's the guy attacking? Oh, he ain't got a baby. And I believe I got a social media, I want to charge. I'm not the life for you. I'm not charge. I got that. But it depends on the judge. Even Jesus Christ to Raja, they know be. Baja. They know be. We were around there. Where to Raja? So
Abraham chụrụ aja abaga mgbe aja bidoro anaghị emebi aja emebi Abraham ji ebini wee chụọ aja so whatever you are doing today adịghị akwụsị ịchụ aja kabara ya na-ekwu bụ achụna nke arụrụ a onwe bụ aja awele aja awele for God. I thank you for the year. But because everyone I'm going to you now because now enwere egwu I don't know go say appreciation is again among goes wetin egwu ama m mgbe ya nata Anambra State ebiom nọmba gị biko ọrụ possible ka nye gị nke m nwa ka ide na WhatsApp biko achọrọ m ịbata ka mmanụ ịbatago ka m bịa ka m bute gị azụ ndụ azụ gbalo biko azụ a ka ego na ya ka ọsụ iji medi azụ labụ ego na gara aka ọsụ m labụ gara aka ọsụ m azụ ndụ labụ gara aka ọsụ m ọ gbara ka m bi I know, tell me, for example, to email them the answer now. Ego na ya nwere cost. I cost them about 25,000. And I free isi aka isi ma. Okay. Ihe ọmụ ihe mere m kịta anyị ga-ata dị azụ. N'afọ m were 25,000 aha. Were jee chọọ ebe ndị ahụ na-anọ na main road. Okay. Jee chọọ ebe ndị ahụ na-anọ na main road. Ọ bụ na ihe egoro a plate nri 2,000. Ọ na-enye ha dị ego. Ọ bụrụ na mmadụ 20 ka dị nke ahụ 1,000. Just that 25,000 right mere m azụ. Mma ata ya na mmụọ. Mma ata ya n'ime mmụọ. Just nyere ha the money. Nyere ha the money atago m dị azụ. Okay. Yes. Okay. Ọ ije ebe ndị ọrụ si na ndị kpụrụ isi ọ bụ ndị ngwọrọ. Just so ndị na-enweghị ike ịchụtagwu ego with their hand. Ndị na-enweghị ike ịgbazi mbọ again. They only depend on they only depend on n'ego a na-enye ha enye. So ego a mere asara aka n'afọ m ọ bụla chọrọ inye m azụ worth 5,000. Bezie na nsogbu adọrọ mmemme ka kwuru mbọsị ụka mmemme ya na-ekwe vidio gosigwa ụmụ ụwa na ọga m Jpac bụ ezigbo mmadụ because ngwa gị goes asọ m since yeah my first time m na-agara ime live video lapụkwa ahụ ọdịnọkwa izo ịma ndị Igbo ada ama ihe ha nwe ada ama ihe ha nwe abịa were wire maka ndị haters were wire before maka ndị a lot of people don't like what I say just wire can't that ganta abụ ka m kwogo ịma ndị Igbo bịa na-asị Tunde not nke asụrụ Chefuzo n'ụlọ nwa bụ Tunde not of our own time. I'm telling you for that reason. Have a bow, have a easy. But that's the one. One go you. Mbasoka Mesigwaya you are siga ige have come meremu because I don't keep him knock. Page na page I will 76,000 followers. Organic you follow organic atago so I'm gonna message them so ka me de kwage because atom ke kwem mazin ka so na ya kwe no 2025 if you get a memo it's very simple and anytime I ever name a live video you send your request I will accept your request because another way to get followers another way to get followers about engage yourself with big pages whatever they are doing program, make friends with them. I did it for many people, though, as much as some people don't, they are denying it. I did it for many people today on social media. I know. I was on my page, be a problem. Or in my page, not the problem after some months, I rectify a query of God, what do you do again? But Jpac, I did it for so many people. Even what I not hear that will tell you, okay, testify. Sure. So you can remember about important program. About an important program. You comment here, request here, but
It is serious, contribute your own. Once you contributed your own, they said, people might like what you said. Never they follow back organically. And make a program, they were very important that you need to put mouth. If you call me, I can come on your live broadcast. By so doing, my fans and my followers will join you and start following you. And the same thing with your other pages, when you come to do live videos, I'm not the one that requires seriousness, you give them. Because our program, they very serious and you're laughing. People will just start following you. You know, so they won't be angry. It's coming, you could say, people will insult you because in this life, no, you cannot, people cannot love you. Not everybody will love what you are doing. Some people will like you, some people will not like you. And those people that does not like you, time shall come when they will still like you. It's a matter of time. There are so many people I don't like, but a matter can be beautiful. They can go changes. I started liking them. They always put your mouth where that is necessary and avoid wahala. These days, anything these days now, government is fighting very, very serious about defamation. Yeah, and they treat defamation, carry about they treat a criminal case. Whenever I made a saga, man, I made a future. I made a calculative saga. We do what is called calculative. When about calculative saga, that does not mention people's name, that does not, bring people down. I want to hear about calculative saga. Calculative saga, bo na onya mere ihe na adrom me face here where see a guy he made adrom ma. You go again basically on what that person did. If he made a bro, about calculative saga without mentioning people's name. If you want to talk about church, that what the church are doing is not good. Personally, you don't call Pastor O or Pastor B, you don't call people's name, but you can generalize it that a lot of fake prophets are deceiving our people. You can make videos, man will make something in one ministry and it's trending, and you want to put mouth there, you don't need to call the person's name. You say on what happened that place. People are going in Agua. On that aspect, the person cannot sue you, the person cannot call police on you, the person cannot arrest you. But you cannot, they cannot do you anything because one on you. Do you understand? So all these things we have training, much training on how to follow people on social media without people, yeah, about war, man, so we can half, but you did not do the mistake by calling people name. You have already passed your message, whether wrong, whether good or bad, they pass your message. But you can generalize, like when Governor Soludo is saying about native doctors who are doing evil. Okuru native doctor, one on your parafa, or Mr. Eafa, one on your generalize there. So group of native doctors who indulge in evil, if they're not fighting the matter. I fight over one. So whatever you are doing as a beginner, as a blogger, always be careful on how you present your matter. Always be very, very careful the way you present your matter. Like I want to go to example very soon. Only I have it on my list. After my list, may go to years. If I don't show an example, man, I'm Jpac. Okay. On the saga, na social media may go see example of saga. By bringing my wife picture, with the picture of my wife, no, my wife, no evidence. One stupid blogger over there. Now, me, petition head in over there. Petition head in Igbo State. That boy. Prison 1 month when you are born. 1 month before people are born. So OGG provided them able to sleep with my wife. No naked picture of my wife, no need my wife, no care, no out. One stupid idiot. Now I phone accessories in the Benue State. So such people name have to read dragging. If you want to drag somebody, drag I hate the shore. Just like if like a very dark man say, but you come mad.
or we put evidence of the chat, evidence of the voice note, so that the old way can say it's evidence. Yes, in your open image, the evidence. Don't put your mouth. Also, go there. Jeno no onya zuru ohi. Jeno no onya. In your image, evidence. Don't call person name. Don't put your mouth unless you have evidence. Because it is that evidence that will save you. More than a petition or like that boy, more than a after ever Patrick Don, more than a mote. Only get a chief everything mote. I can do the video, did the chat, did everything need. But some of them so that other people will learn. Because people like go to them, teach them lesson. You got that. So I go police, they are police. My lawyer accuse them. This one is defamation. This one is character assassination. This one is cyber bullying. This one is this. This one. But if you do this way, Iba Morog. If you do this one this way, Iba Morog. So if person can, so you have to be very very careful. So my brother, your engineer born in Suwadro, no problem. We'll see some other time. Emma kwa Nation Ward 101. Emma kwa Nation 101. Thank you very much. I really appreciate being with you. You have seen that our land, Mbadike, is a very safe land. Baya Makana, whatever now the tide, everywhere the tide, with street lights, everywhere the tide. Security 101%. All right, thank you very much. This is morning. I have to do one or two things, I'll be right back.